na-ekene unu. Anyị sị na anyị etinyego onye bụ mmọnwụ. Anyị sị na unu ga-ewefuru ibe ụchụ na ndụ ya, ihe ọbụla bụ ibe ụchụ, unu ga-ewefuru elu ibe ụchụ. Otu aghara agbụ ya, na ibe anyị kwuru. Otu aghara agbụ ya. Nke owelu nwoke na nwaanyị ya achakwa anya. Ibe anyị na-ekwu bụ ka ọ dị mma. Otu anyị na-emekwu bụ ka ọ dị mma. Otu aghara agbụ ya. Ya akwafuola ya ajọ ire. Kwalịa ụzọ n'ebe ụzọ adịrọ. Na ibe anyị kwuru. Kwalịa ụzọ n'ebe ụzọ adịrọ. Ọ na-eje eje ọ na-ana ana. Eje ana ana abụla ya isi ije. Na ibe anyị gọrọ n'ọgbọ. Nye nye uche, nye akọ na uche. Akọ na uche ya ka eji wele mmadụ ji wele ebi ndụ. Akọ na uche bụ na akpata ego. Ego akpatara aba uru. Ya bụ akọ na uche. Ọ gakwa na-aba n'ọnwụ. Ọ ga-anọkwa nnọgbuo ndị ilu ya. N'ọya ka anyị gọrọ n'ọgbọ. Ọ ga-anọgbukwanụ ndị ilu ya eke ya bụ nkwọ. Ọ ga-anọgbuwe ndị ilu eke. Ọ nọgbuo ndị ilu n'oye na abụ na nkwọ. Ọ ya anyị kwuru na ọ ghara aba n'ọnwụ. Ọ ghara aba n'ọnwụ. Abịa naanị Igbo na-azụ eke ya bụ nkwọ. Ọ ya anyị kwuru. A sị na ọ ga-enwe agba. Ọ ga-enwe agba. Obodo ọbụla ọ nọ, agha olu ga-ama maka ya. Igbo ga-anụ maka ya. Ụwa niile ga-anụ maka ya. Ọ bụ anyị kwuru. Anyị si iwe ọbụla bụ iwe ga-eweta ojekete n'iru ojebe azụ na unu ya na-ewu ofe na-egbu olu enyi. Ọ bụ anyị kwuru. Ọ bụ agbụ eke nwa ngwere na ogbugbu ọtụtụ na ya ka a na-atụ. Lucy ka o mee ejeje a na-ana. Anyị si na bido tata gaba. Na aghazi na-eme ejeje a na-ana. O jebe ebe ọ na-eje na ọ ga na-ejelu. Ọ nabakwa na-ana na ọ ga na-analụ. Odo n'igwe ka ọ ga na-abụla ya. Anyị si isi kwaka isi, isi a na-akarị ibie. Oke ka ọ na-ekwu okwu ya, oke ka ọ na-achọ. Oke ahụ ya na-eru ya aka. Ọ ebe anyị kwuru. Ndị si ka ha mebe ya mgbanwe. Anya na mmadụ kwuche okwu ma ya dọna ka e kwuru. Ekwuche ma ya agazina. A na-eme ya ntụgharị. Adụka iwe a na-ayọ aka unu nye aka n'akala aka ya ọma anya ya. A sị ka ndị Manchester sign anya. Si atụgharịzina ya. Na ọ ghara na-agbanwe agbanwe, iwe nweta ya ghara na-agbanwe agbanwe. Kama na ọ n'anya ndị ilu ya. Ndị ọbụla si ka ha mee ya bụ Nnaemeka ajọ iwe. A sị na ọ ga na-eme mgbanwe n'anya ndị ilu. Ndị ilu aghara enweta nwe, ndị ilu aghara agụta nwe. Ebe ọbụla a nọ na-agba izuzu ajọ izuzu n'isi ọ gata, ọ gaa, abaghara ama na ọnya gara. Ọ ibe anyị kwuru. Mana ebe ọbụla ọ bụghị ebe ọ ya abụ, akpọ ọnya ka enyi oke. A sị ma ọ gata na agha ama na ọnya, na ọ gatara. Olukwa ebe ahụ okele oke dị mma bụ oke. Nọ ibe anyị kwuru. Anyị si na ọwụ ka anyị kwuru n'isi onwe anyị, kwuo na ọgbọ, si na ele anyị kwu ka ọ ga-adụ, na ọ ghara na-agbanwe. Anyị si na ụsụ si na ọ maka ka o si dolie ya, o ji wele aṅasị na-ere. Ọ maka ndị uchichi, ọ bụ ndị na-ada amoosu, ndị na-eje na ndeli, ndị oje na ndeli, ndị osogbu na osogbute. Na mgbe ọbụla wa kpaa ajọ izuzu, kpaa ajọ nkata na ndụ na n'isi ya bụ Nnaemeka, a sị ibe ebulebu ka ọ ga-abụ. Ọnya ka anyị kwuru. Ọ ka anyị kwuru n'isi onwe anyị. Anyị si ume aghara emi eyi ya akwa na eyi nne ya. Oke eghelugwu ya ka ọ bịa jee ya egbu eghegbu onwe. Ọ ebe anyị kwuru. Anyị si ndị na-agwọ ọrịa ọgwụ ọgwụ ebulebu ka ọ ga-abụ. Ọ bụrụ oke ite oke ite ebulebu. Ise. Ọ bụrụ ngwugwu ngwugwu ebulebu ka ọ ga-abụ. Ise. Ọ ebe anyị kwuru. Ka anyị kwuru ka ọ ga-abụ. Ise. Na pọsụ ahụ. Anyị si n'isi ka a ga-emie n'ebe ọbụla ọ nọ. Isi ka a ga-emie na ọ ghara abụ ọdụ n'ebe ọbụla ọ nọ. Olu ga-ama na ọ nọ, Igbo ga-ama na ọ nọ. N'ọrụ anyị kwuru, ọkwa ntachite obu ka ịnyịnya ji were ala ugwu. Ntachite obu ka ịnyịnya ji ala ugwu. Ntachite obu ya ka ịnyịnya ji ala ugwu. A si amoosu na ama gbara agha acha. Ise. Ọrụ anyị kọrọ n'ọgbọ. Anyị si wabụ ndị ọchụ, wabụ ndị amoosu, ndị oso na oso okwute. Anyị si na waghara na-echetezi ihe gbasara ihe banyere nyanwụ Nnaemeka. Ọrụ anyị kwuru. Anyị si unu wuo ọra mmụọ ya na Nnaemeka anyị. Anyị si ka enyi ka unu dị ike. Ebe ahụ anaghị aba aba ka unu baa jee wetara ihe ọma. Ụzọ kpọchie akpọchie, gbawa n'ụzọ jee weta onye ahụ Nnaemeka oke bụ oke. N'ọrụ anyị kwuru. Ọ bụ na ebe ndị ilo nọ. Anyị si ele unu unu dụ elu unu na-adụ. Unu fụọ wolu na enuso unu ndị ilu ya agha. N'ọrụ anyị kwuru ka anyị kwu ka ọ ga-adị. Ebe anyị kwuru okwu ewe ego. Ego anyị na-ekwu okwu ewe ego pounds and dollars, euro, Dutch mark. Ebe ego jedere ka bụ ego igwe wee ego ya ga ọbatalịa ọbalịa ulu owelie neta ikwu na ibie nyere onwe ya aka, ezinụlọ ya akụ ya na-elu na ọ yiri anyị na-ekpe nne ka anyị na-agụ ma ọ bụ na ọ ya abịala Nnaemeka. Ego igwe ego igwe ga na-abata ya aka. Ego nke anyị tinyere ego oriri ihe wetarezi ego dị nsi nsọtụ ụwa niile n'ọrụ anyị kwuru. Anyị si na ọ ga-eji mkpa na-akpata ego. Ise. Na-akpata pounds and dollars, Ise. euro, ọ na-akpata ya n'abalị a ulu Ise. were balị ikwu na ibe balị nne na nna ya ulu. Bala olu na Igbo uru. Anyị si na ibe anyị kwuru ka anyị kwu ka ọ ga-adị. A sị ya bụ aka anwụ ji okenye bụ Nnaemeka na taa ka anyị na-akpọghe ya. Ahụ na-akpọchiri akpọchi ka na eke ọbụla ọdịna na taa na anyị akpọghe ya na onwelugo onwe Ise. na ụka anyị kwu n'isi onwe anyị. Ise. Wee na-ekwu ndụ ka na-agbụ ya mgbụgba, ndụ ka na-eji ajọ ije n'isi, ndụ ka na-akwụ emu na taa ka anyị na-atụwa shen, taa ka anyị na-atụwa ara gana, a na-achịnye bụ ịga. Taa ka a na-achịnye bụ ịga. Ihe gbasara ya bụ Nnaemeka na ba bụ ndụ ka anyị sị na anyị na-akpọchi ndị ilo Nnaemeka. Ise. Ndị ọbụla sị na Nnaemeka aghara eku ume ndụ, na Nnaemeka agha eme ihe eji eje ana ana, ọ na-agba mbọ ọ na-abụla ebe nkịtị. Anyị sị na tata ka anyị na-akpọchiwa bụ ndụ na-achịnye bụ ịga. Ise. Na-eche eneba na baghara ekutezi ume ndụ. Ọ bụla gbasara Nnaemeka ka ba ga-acha ya n'ebe anyị kwuru. Taa bido tata gawa, abụ ndị ilo Nnaemeka ka anyị na-achọ ịga. Anyị anara akpọchi ndụ Nnaemeka, anyị na-akwa akpọchi iwe nweta na iwe anyị na-akpọchi bụ ndị ilo, ma ndị ilo nke anyị. Ise. Anyị na-akpọchi ya na aghara na-abụzi aghara abụ Nnaemekazi ka na ike ọbụla akpọchi Nnaemeka na onwegolo onwe na ya bụ mkpọchi ahụ na ịgaba chere Nnaemeka na ọchịgo onye bụ ịga chigharịba bụ ndị ilo. Ise. Nọ n'ọbụ ka anyị kwuru ele anyị kwu ka ọ ga-adị. Na nke na-ana na mmiri akpachi onye ahụ asị adụ ka esi ekwu ịkpachielu m onye ga-echetalụ m ki si awelu ki nwaghachi ndụ mmiri Nnaemeka ghachidoro ya bụ ki ndị ilo n'ọrụ anyị kwuru n'ọgbọ. Anyị si na tata ka Nnaemeka a na-agba ndị ilo ose. Mgbe ọbụla anyị lotere Nnaemeka bụ ndị akọlowere ndị osuowu, anyị si ose ga na-agbaba. Ise. Ose ga na-agbaba na eke. Ise. Ose ga na-agbaba n'oyi. Ise. Ose ga na-agbaba n'ala. Ise. Ose ga na-agbaba na nkwọ. Ise. Ala ga na-agbaba na eke. Ise. Ala ga na-agbaba n'oyi. Ise. Ala ga na-agbaba na nkwọ. Ise. Na-agbaba n'ala. Ise. Ọ bụ anyị kwuru. Anyị si na o ji ọkwụrụ wee wụọ arụ were ọgbọnọ ṅacha n'ọbụ anyị kwuru. Anya bụ Nnaemeka ya eji ọgbọnọ wụọ arụ were ọkwụrụ wee ṅacha arụ. Ise. N'ọla anyị kwụsịkwuo ka ọ ga-adị. Ise. Mmecha mmecha ka ọ ga na-amecha n'anya ndị iro. Ise. N'ọbụ anyị si kwuo unu si ga-emie ka mmecha mmecha awụcha awụcha n'anya ndị iro. Ise. Anyị si n'ọla osi anyị si kwu ka ọ ga-adị. Ise. Ya bụ ọgbọnọ o ji ewu arụ were ọkwụrụ ṅacha na ndị ile ghara agụta ya. Ọ ka anyị kwuru ka ọ ga-adị. Anyị si na ebube agụ bụ ya na-eche agụ, ebube agụ ya na-eche ya bụ agụ. Ojiji ga na-abụli odo n'ugwu, Ise. ọ ga na-abụli odo n'ugwu. Ise. Abịa naanị Igbo n'azụ, ọ ga na-eketa oke iwe ọma, iwe ọma ya na-eru ya aka. Ọ ebe anyị kwuru n'ọzọ. Anyị si iwe ọbụla ya ewu iwe mebiri emebi anya ka anyị na-akpụchafụ anya bụ Nnaemeka eke. Ise. Oyi abụ nkwọ nke ya esi n'aka nri nke ya esi n'aka ekpe anyị ewofie ya n'isi ya bụ Nnaemeka. Iwe ọma ga na-akpụ ya elu. Ahụ ndị ilo onye na-achụ Nnaemeka unu welu aka odo kụwa anyị isi n'ọrụ anyị kwuru. Ise. Unu ndụ ya eji ego nwande olu na ọchụwa ndị ilie weta ma anụ ya chọọ ịgba ọsọ wee na ya kọlịa isi Ise. n'ọrụ anyị kwuru. Ise. Kọpịa nọba akọpịa n'ọrụ anyị. Ise. Weta pure water ka ife ejefe gị ọkụ na eme itinye n'aka ya. Anyị ekene unu n'isi ya bụ Nnaemeka. Anyị si na ụvụlụ anyị jiri ka unu wee tụgharịa ya bụ ọnọdụ, ya bụ ọnọdụ bido obi chịwa na ndụ ya. Na ya bụ ogu ka anyị na-eke n'isi Nnaemeka, si na ọ ga-adọli ya na mma. Ise. Unu akwụdoli ya ike ogu na-abịa. Nke a bụ oge isaa n'abalị Nnaemeka. Oge nke bụ oge anọ nke akpadi. Anyị si na ọ na-abanye bụ Nnaemeka, anyị si na ụchụ mmụọ ga-ana, Ise. ụchụ mmadụ ga-anakwa, Ise. olu nwoke na nwaanyị Ise. achara. Ndị si ka ọ kụwa ọnụma, ndị si ka ọ kụwa mbe, ebe a ga-akụwazi. Ise. Ọ ga na-akụta ego, na-akụta ndụ, kụta ọganiru. Nọ n'ọgbọ ka e kwuru, ele ekwu ka ọ ga-adị. Anyị ekene unu ndị si kawa dado ya bụ Nnaemeka. Anyị dado ya bụ Nnaemeka. Ee, echọ nkwụ okwu asị ya mechie ọnụ nye ekwu n'okwu ekwu ọsị ya makwa onye ọ bụ makwa ebe o si eje. Ọtata Nnaemeka nwere obodo. Abịa na mkpọgodo na be nna ya, orumetu na be nna ya, agwụdo na be nna ya, ewee kpọkuo ezumezu ya na Nnaemeka anyị si ka unu bịa gbaa ọlụ ọgbọ. Ka ndị na-adado nwa unu na ọghara emegheli ya na ọghara eketa oke, ka unu bidozie taa dadowe na eke, Ise. dadowe n'ụwa n'oyi, Ise. dadowe n'ụwa na abụ, Ise. dadowe n'ụwa na abụọ. Ise. Anyị si n'ọnụ ọwụ ka anyị kwuru, ọwụ ka anyị ji kwuo, ọwụ ka o ji ya dị. Anyị ekwuzuo ya, kwuo ya n'aja, kwuo ya n'elu, si ka anyị kwuru ka ọ ga-adị. Ise. A na-aka ndị ilu ya nku, nke a na-aka ndị ilu. Ee? Ndị ilu ya bụ Nnaemeka na-ekwu ata. A na-akara nku kwụọ ata. Esi na bido ụbọchị tata na agha adọba. Ee? Ka ọbụla nọ na kwụrụ n'isi kwụọ ata. Anyị arawa na-emebiziri Nnaemeka iwe. Anyị si na agbụ ahụ eke nwa mgbere n'ọkwa na ọtụtụ ka olu na-ake a na-atọ. Ee? Iri karịrị emie o buru esikwenye ya ike. Ee? Ya emejuli okie ebe ọbụla bụ iri inu ya eje mere ndị ilu ya. Ee, nọ ibe anyị kwuru. Anyị kwuru ka ọ ga-adị. Ọnya bụ ogu ogu Nnaemeka, ọnya bụ ogu ka anyị ji wee sị na a na-amali ogu. Iwe niile bụ iwe ọma bụ ebumnobi ya, ka o si chọọ na ndụ ya, ka o si chọọ mbi ndụ ya, unu ga-emezuli ya. Nso.